Ọhamadike ndị Igbo, Igbo bụ nwoke dị mma na-eme mma. Ife ịzụrụ azụ erike 360 something ka ị na-azụ na university up to this moment. Ọhamadike. Ka o kelechaa n'ụlọ. Biko ụmụnne m, ee, ife a ọ gbara onye ọbụla obi na mbọsa mere Night of Truth na Abuja, anọ m there. Yes, nwere ife mmadụ ga-eme ụdị ọdachi a dịrị mmadụ, ọ mmadụ ewere nke o ji bụrụ onye Chineke kere eke gbaa onwe ya. Nwụrọ ndị mmadụ bara gị n'abalị n'ụlọ bee sọsọ ekwe na Chineke, rịọ Chineke sị na ebe ọ bụ na otu a ka o si dị, onye nwụrụ anwụ ada ya ya ga-ejikwa na ya mee ka ọ gbaa unu ume, mee ka itinye n'ife gara aga ka Chineke nyere gị aka ka nwee ike wepụ fara gị na ndị ọzọ agawakwa ụmụ nwanne ya. Enwere ụdị okwu ekwuro na Night of Truth emere live na so you watch us. My greatest pain, ọ ma nwa nwa nwoke ike diọkpara m na ya na nwanne ya na ya ma kwụsị ife a mere. That Monday morning, my son ran into my room before 10 o'clock, kụọ aka oturu etu a ka o si akụ aka. So he said, "Yes, okay, Ike." I said, "Hey, Daddy, oh, oh my God." He said, "Tell me." I said, "No, nwere onye nwe ụlọ and onye a chọrọ ime iti mụ nwa onye na-ekwu m sọ ga-akpọta ya n'ọfịs ka ọ bịa fụ." Sakiri onye onye ọkwa sị m na onye agụ onye agụ onye agụ sị gasị ya ka anyị na-emezi ruo 30 minutes, esi Amerịka kpọọ m, Uju ọkpara ya n'Uju Uju Anaedu Anaedu na-amụkọ gị na ha. So ọsị m nọ cousin ya mana so bete sị na etu ọbụla o si na gị o nwere ụdị ọnwa ama afụbara m ụwa dị iche iche nke na o wutere m na ọ chọrọ inwe ije public service, ọ chọrọ ịsa ndị mmadụ, ọ chọrọ ije ime politics ya kpọta ya na nke m ka o si n'aka m wetutu ya ego. It is well with us. Ọ bụrụ na etu o si mee na ọ ewute onye ọbụla, but that intention o nwere onye aka ka edozie Naijiria, Chineke eji emere ebere. So nabata m ya. I'm so sorry. So rest in peace. And the soul of Somto Cheta Christian and so sorry the faithful departed. May the soul of God rest in peace. May her soul rest in peace. Amen. Jesu mere ebere. Virgin Mary, nyere aka. Ọhamadike, we are grateful. Thank you very much. To your encourage. You will be advice to have you. So I'm very grateful. Thank you very much. Nabata ya. Yes, ọ bụ Ọhamadike ndị Igbo, distinguished senator. us are heartbroken. We pray that you grant us the fortitude to put this loss behind us. From her heavenly kingdom, let her be among the angels in heaven. From there, she will continue to intercede for the parents, for the siblings, for all of us that are associated with her. It is true that she had a lot of problems in her career, but that career has ended. From heaven above, she will continue to be with her family members, obtain blessings from heaven upon this mother of the family. We will not cry that we do not have. We have our trust in God and hope in you. We pray that we find her eternal rest. Na-eji asọ gị, ọ ga-abụ onye mgbapụta onye ọbụla nọ na ndụ. Onwere onye gbapụta gị na ya n'elu ife ọbụla. Anyị na-ewere mkpụrụ obi instead something na-etinye n'aka gị. Ibuga ya n'aka nwa gị bụ Jesu Kristi, ibuga ya n'ụlọ eze. Nwere ife ọzọ anyị na-arịọ inyekwa aka kpuchie ezinụlọ, ikwere ka ụmụ mberede ezinụlọ ndị fọrọ afọ ka nka nka ka ezigbo nka ezinụlọ ka ndị ike rụọ ọrụ Christian kwadoro ego ka akwụkwọ ya rụọ nka ebe a ka ọ nọ Jesu na-eri ekpere. Rosemary.